After introduction, after introduction, then commercial. Ekwakwala amabala ekelele monu yuku kele ye ntasim na gadere oke madere waye ma eketa ya bụ afia taa na dịka o si dị n'ala Igbo ga-eketara ya ifeọma nke ọbụla ị na-azụ ọ ga-adịrị gị na mma ị na-alụ ọrụ aka ọ ga-adịrị gị na mma ị na-alụ ọrụ bekee ị nọ n'ugbo gị nke ọbụla bụ nke ị na-achọ ka m ị wee mechaa pịọm asị m na Chukwu okike abịa ma taa bụ eke na ị ga-eweta ihe ọma abụ m Chizzy anyị ihe batara na ya bụ oge ha iji enyocha onye na-agụpụtagasịrị unu ụmụ isiokwu dị na akwụkwọ nta akụkọ nke Naịjirịa anyị gụpụta ya atinye ya ọnụ unu esokwa tie ya ọnụ mara ihe na-aga n'obodo Ajibọ na ebe a Nneọma anọ ya ọ bụ aka aha ya eri udene anyị wee na-asị na n'oge na-adịghị anya na anụkwa ọnụ Amechi Ugwuele abụ m Chizzy anyị anyị lee afịa pụta anyị akọ n'ubi ya bịara kpọmkwem is hereby informed of the ongoing street naming at 9 Mile Corners and environs. Be part of the Smart City agenda. Rush now and obtain your forms for just 20,000 naira. Forms are available at the Smart City Mayor Lansing Office, 34 Enugu Road, 9 Mile. In line with the Smart City agenda, Pascal Agro, the Committee on Urbanization has set out to achieve the following: map out the streets at 9 Mile and environs and carry out street naming. Find out structures that were used to close roads or that encroach on roads and remedy the situations. Discover and require all government lands and houses fraudulently acquired by individuals. Remove all shelters and illegal structures and sharp rejections to disconnect the road by ensuring that no vehicle parks along the road for more than 30 minutes. Landlords are to construct tank water harvesters in their compounds and gutter along the walls of their compound. Create proper numbering to the houses on the street. Stop all forms of trading roads. Signed, Honorable Ifeanyi Pascal Agro, Udi Smart City Mayor, Deacon Sebastian Udechi, Committee Chairman, Barrister Ogwago R.O., Committee Secretary, Teacher Collins Amalo, Technical Advisor. Good morning. Thank you very much. Na ego shada ine goli ihe ga-emekwa anyị ya ọnụ nke ahụ nke na-abịa EU so the one is also by plays against Leicester. For cost-effective pricing, luxury of choice, timely delivery schedule, perfect craftsmanship, think Maldini Granite and Marbles Limited, different granite kitchen tops, and a discount. Na ihe na-emezikwa n'obodo ọ bụrụ ọgụzi ihe na-emezikwa ihe na-eme karịrị ihe na-eme n'obodo karịrị amaghị ya ga-akọziri and over 200 shades of colors to play with. Visit us today at number 5. ndị ndọrọ ndọrọ ka a na-aya obodo ọbụla na-aba ka bụ 342-4193. Maldini Marbles Limited. Perfect finish at an unbeatable price. Why pay more? Don't
shot up birthday buruburu. Shot. Ata birthday buruburu. No. 27th. Let's look at it. Happy birthday buruburu. They've already started. Ndị na-ekene ya no ezi ekene. Ozi ekene. Ona Martin. O ka fọrọ na ịka nwere ike ime ya olube. Let's say 27th. My neighbor Casey and I, we gel perfectly. We support the same club. Our taste in music totally in sync. But there's one area where we differ. I don't have much of it. His peak filled milk because it is low in cholesterol. I, on the other hand, I love my peak full cream milk because it is rich and creamy. So choose your peak today. Reach for your peak. This is a special announcement for all Airtel customers who beg. Don't make them block your number. As Airtel don't make it easy for all in customers to link their own numbers with their national identification number. Just dial *121*1# for your Airtel line or visit www.airtel.com.ng/NIN to register. If you don't sabi your national identification number, make you dial *346# to get out. Airtel, the smartphone network. Ọdịma anyị ezigbo ka ahụ eru dịrị ka anyị tụtụzie ngịga ajibokene ndị Igbo. Igbo ana m ekene unu daalụ gị bụ onye na-ege anyị ntị dịka anyị wetara gị mmemme dị iche iche ka o si ada ma na-akpọtụ n'ụlọ mgbasa ozi Solid 100.9 FM tọntị na anị ka ịnụ ka o si ada dịka anyị na-akọwara gị akụkọ dị iche ihe bụ Naịjirịa. Afọ m bụ Ajibe kpọm odogwu aga m aza gị nnọọ. Nneọma. Igbo bụ Igbo nnọọ n'onyelụ na anyị agwa m na ya ezigbo ka ahụ eru dị na mechi ugwele. Ndị be anyị daalụ unu ma na ezuru etu a ya bụ ife na-ezu. Ọ dị ma amechi ama m na udu mmiri a ka ezi fe ọ dị ka udu mmiri abatago okpomọkụ chọrọ ime ndị mmadụ alụ na mkpụrụ ụbọchị ole na ole mana ka ọ si dị ugbu ọ dịzị ka ụbọchị jụtụsịrị oyi. Ọkwa maka na ihe na-enye ndị mmadụ okpomọkụ n'obodo a erika. Okpomọkụ nke afọ, okpomọkụ nke ọnọdụ niile, okpomọkụ nke a, okpomọkụ nke ọzọ. Mana onwe mgbe a na-abịa dịka oge si wee dị asị a na-agwa ndị mmadụ na chinchisiri ụmụ ya ha nwee ndidi na ihe dị ọkụ ga-emecha. Mana kịta si Chizzy na amakwa mma ihe dị ọkụ ma ọ na-anọkọtakwa jụọ oyi. Aka mmiri bịa zowezie ikuku abịa dịtụ na-ejitu nwa oyi wee sị na Chineke anụghị ekpere anyị. Nke a bụzi na ndị na-akọ ugbo ga na-ewezi anwụrị maka na ugbo abụzi oge ga-eji kọọ ebezi ugbo ya kọọ ebezi ụmụ ife dị iche iche n'ala. Ma ọ bụrụ na ndị na-achụ mmadụ ọsọ n'ugbo kwenu mana anyị na-gosi wee dị n'Enugu na ụdị ha adịghị emetabezi na anyị na-ekene Chineke na ndị na-achị anyị ka ha jisie ike mee ka oge ọrụ ugbo nke afọ ka ọ bụrụ ife ndị be anyị ga-eji wee gbara onwe ha n'uru maka na enya anata m ebe njem nwunye m wee sị m ka na ya jere afịa na-amasị afọ ije oke nọsị m ma makwa na uko garị ha na-egotebu ha na-egotebu puku naira na ọ bụzi puku naira na 50. Na-efunu ya afụ. Akpụ n'onwe ya. Otu iko ka a na-akọwara m bụ otu narị naira 100 naira narị naira ọ ka i wee fụ mana anyị na ihe ha niile bụ na akọrọ ugbo mana ka o si adị n'arọ na-abịa kịta ọ na-adị m ka mgbanwe ezi na-ekwu nne ya ka o si gbasara na-ekwu ya ajibọmentị ka ọ nụrụ maka na gbasa ya ọ ka na-eme ọkọta ọkọnye n'ọnụ. Ọ dị maka anyị gbapụ ọsọ ọ bụ akwụkwọ nke Punch ka anyị ga-esi wee bido. Ndị dibịa bekee adọ n'aka na ntị wee na-aba na ha ga-agba ụbụbụ ọrụ maka na ndị ọchịchị etiti anaghị akwụ ndị otu ha nwụrụ anwụ ego ịgba ume. Nke a si na akwụkwọ nta akụkọ nke
Punch na oge abụọ ga-eje nyocha ụmụ isiokwu gbara ọkpụrụkpụ si na akwụkwọ nta akụkọ yawa ka anyị bidogoro ozigbo anyị kwela ya na Punch na ndị dibịa bekee na-aba na-adọ aka na ntị na ga-aga abụ ọrụ wee sị na ha alụkwaghị n'oge na-adịghị anya maka na ndị ọchịchị etiti anaghị akwụ ndị otu ha nwụrụ anwụ ego ịgba ume. Chizzy, ihe mere na ịma abịa oge ọbụla na-anụ na ndị ọrụ akwụkwọ ndị nkụzi ụlọ akwụkwọ mahadum na ndị ọrụ ahụike gbara abụba na ndị nke a na ndị nke ọzọ. Gịnị na-ese ka onye na-arụ ọrụ rite ngo ọrụ ụgwọ ọrụ ịma ọkwa mụ dị ibe gụrụ anyị ezigbo egwu na onye mara ihe ga-ese okwu na-emekwana ya. Ndị na-achị achị imezi onwe ha na-adị ha mma. Onwere ndị na-achị achị ga-afụ ha erie mperi n'ihe ha kwesịrị inye ha, ihe kwesịrị imere ha. A na-abịanye ha ego pụrụ iche maka nwe, nke pụrụ iche maka imezi ụlọ, nke pụrụ iche maka ụgbọala, nke pụrụ iche maka ndị odibo na ihe a niile. Mana ndị na-ahụ maka ahụike, ịma na mgbe e butere ọgwụ COVID-19 ndị na-achị anyị onwere onye agbara ọgwụ a, ọkwa ndị ahụike a ka e buru ụzọ gba anọ mkpụrụ ụbọchị ofu ịbụọ na atọ ka ama ma onwe ihe ga-eme ha tupu eji gbawazịa ma prezidenti ma gọvanọs ma ndị ọzọ. Mana ọ bụrụ na o kewa ego ha ga-ebu ụzọ wee weta ya ka anyị na-ekwusị na ndị ahụike, ndị ọrụ ahụike dị anyị mkpa, si mezie ha ọfụma maka na ụfọdụ n'ime ha nwụrụ anwụ site na ọrụ ha na-arụ, ha dị ezu ike. Ụfọdụ bụ ndị butere ọya na nje dị iche iche mgbe ha na-arụ ọrụ. Daalụ. Enu nwekwara ike ije na Solid FM, anyị nọ na Facebook wee zite ozi nke unu ma ọ bụ kirie ka anyị si eme ya. Nwekwara ike ije na Kpakpando TV wee na-ekiri ka anyị si eme ya. Kpakpando TV nọ na YouTube ugbu a. Anyị ga-agbapụsị ya ọzọ ka m gwupụtazi one na ole site n'akwụkwọ Punch ka ị wee hazizie ya. Na nke sikwa na Punch, Ogun, akụkọ si na Ogun na-apụta site dịka ha si dee ya n'akwụkwọ nke Punch na-ekwu na ndị je zere gbara ọsọ ndụ ha wee gbaje na obodo Benin Republic ya, nke na-ekwu na ndị na-achị efi kpọrọ ụmụ ha na be ha ọkụ. Ozi na-esi Ogun dịka ndị Punch si dee ya na-ekwu na ndị gba ọsọ ndụ ha wee jee obodo Benin, ya bụ Benin Republic, na-ekwu na ndị na-eche efi gbara ụmụ ha na be ha ọkụ. Ndị nne nke Kwara, ụmụ anọ ka a na-anụ na agbara ọkụ, ya bụ ofu nne si Kwara, ụmụ anọ ka a na-anụ na ha gbara ọkụ. Di ha wee nọrọ n'ụlọ ọgwụ. Nne, ụmụ anọ gbara ọkụ, di nọ n'ụlọ ọgwụ. Nke a bụ ha na-ekwu na si na Kwara. Ọzọ dịka ibe ya bụ na onye isi ogboọgwụ, ya bụ isi ogboọgwụ ndị uwe ojii IGP, na-ekwu na mpaghara obodo dị iche iche na Naịjirịa anaghị akwado mbọ ndị ọchịchị etiti na-agba n'iji wee fụ na nchekwa zuru ezu, chụọ ndị omekome ọsọ elu ala. Ọ bụ ihe onye isi ndị uwe ojii na-ekwu na ndị obodo dị iche iche na Naịjirịa anaghị akwado ọchịchị etiti na mbọ ha na-agba ịfụ na achụrụ na nchekwa zuru oke na Naịjirịa. Ka nke a na-aga, ndị bụ egbe egbuola ndị agha mmiri. Ndị bụ egbe egbuola ndị agha nke mmiri anọ, gbuo ndị uwe ojii atọ. Nke a mere n'obodo Anambra. Ọkwa ka Punch si dee ya. Punch na-ede na ndị bụ egbe gburu mmadụ anọ, ndị agha mmiri, ndị
uwe ojii atọ n'obodo Anambra. Ọ bụ ole na ole dị na akwụkwọ nke Punch. Chizzy ihe m ga-ekwu ekwu ka obodo si wee dị kịta ebe a na-egbuzi ndị uwe ojii na ndị agha mmiri ya bụ ndị Navy na ndị ọkwa ngwa ndị soja ndị amị uriom ọkụkọ. Ị ga-amazinụ ka ọ ga-esi wee dị ndị dị ka anyị nwa bụ ndị nkịtị ọnwụrọdụ nke anyị ji anyị ejiri odugbo ma katapọtụ ha bụrụ egbe ma ọ bụ mma. Mana ihe na-ekwu bụ na ndị ọrụ ha bụ maka nchekwa ga-agbado anya maka na ụdị ogbugbu a mere ka o si wee dị. Ogbugbu bịara wee na-agbakwasị anya ndị nche obodo ebe ndị nche obodo dị. Ihe a pụtara na ọ bụ na ndị nche anọrọzi n'obodo nọzi n'efu, mana ha nyochaa anya ọfụma ka ha mara ebe ihe ha si eme, ebe ihe ha na-eme si abịa. Maka na o nwere ka ọ dị egbuo awakpo ha gbuo achịkọrọ nkọrọngwa ha ji arụ ọrụ dịka egbe na ihe ndị ọzọ. Egbe ha na-achịkọ ị na-eche na ọ achịrị egbe a eje tụfuo ya, ọ na-adịkwa nke ọ na-achị mana obodo adịrọ mma. Obodo adịrọ mma. Obodo kparụrụ akparụ bidoro na ka esi wee na-ahazi ihe a na-emekpa ndị ụfọdụ arụ, ada eme nwanne ka ha si eme onye nwanne ya, iwe na ọnụma eju ebe niile. Maka na o nwere ka ị ga-ekwugide ka e nwee udo ma mkpagbu dị. Ebe mkpagbu dị udo adị. Maka na ndị a na-emegbu ndị a na-akpagbu na-akpagharị, ha ji iwe na ọnụma akpagharị. Ọ bụrụ ha ka ị na-akọrọ akụkọ ka anyị mee n'ọfụma na anyị bụ nwanne. Ndị ogun gbara ọsọ ndụ ha jee n'obodo ọzọ ndị agbara ọsọ ndụ na-akọ akụkọ ihe ya afụrụ na a na-ekwu na ọkwa ndị na-akpa ike ha sịrị na ọha bụ ndị gburu abịa gbuo nwaanyị na ụmụ ya anyị nọ, gbaa ụlọ ọkụ, chụọ ha ọsọ. Onye a na-awagharịzi kedu ụdị obi ọ dị ka ọ ga-enwe wee tụkwasị ana anyị bụ Naijiria? nke ikwu mere na Kwara nke ọzọ mere na Kwara, nke ndị gbara ọsọ ndụ ha jee n'obodo mba ọzọ ya bụ na Benin Republic na-ekwu na ndị na-eche efi gburu ụmụ ha gbaa ụlọ ha ọkụ. Wee bụrụ achụọ gị na ha gbara ụmụ ha ọkụ, achụrụ ha na Naijiria, ha gbana jeze ndụ n'obodo ọzọ awakpụkwa ha ebe ahụ. ihe mere ha ji gbaa ọsọ ndụ ha gbara ebe ahụ. Ha chakwa ofu achụrụ gị na Naijiria, chụọ gị ebe ọzọ, chụọ na achụrụ gị na ndị chụrụ gị bụ ndị na-achụkwa ebe a na-achụkwa ebe a. Ma naanị ma bịara jee jụọ ihe butere afọ ọrụrụ na isi ọwụwa ọ ga na-eme onye ojii. Nke obodo Naijiria nụnwa eruola nke a sịrị na a na-agwọ mmadụ ibi ọ na-eto afọ. Ọ dị mma. Ajibo weziri ya na Vanguard. Ya abịa na akwụkwọ nta akụkọ nke Vanguard, aka na-achị Rivers steeti nke ama dịka Nyesom Wike apụtago wee kwuo sị na o nwere ihe kpatara mwakpo na ndị ajọ obi na-akpa ọtụtụ arụ n'obodo anyị bụ Naijiria ama nje kwụsị ya bụ ihe, na o nwere ihe kpatara arụ na ndị isi ekwe mpịkpọ ndị na-ebute ọtụtụ nsogbu n'obodo anyị bụ Naijiria ama nkwụsị ya bụ agwa. Onye kwuru nke anụnwa bụ aka na-achị Rivers steeti. Ka a na-ekwu Bala Mohammed apụtago wee kwuo sị na o nwere ihe kpatara ndị otu ndọrọndọrọ ọchịchị bụ PDP ji daa na afọ 2019. Bala Mohammed pụtara wee na-ekwu na o nwere ihe kpatara otu na-azọ ndọrọndọrọ ọchịchị bụ PDP ji daa na afọ 2019. Ndị Igbo ekwugo okwu n'ihe gbasatara ọgwụ mgbochi COVID-19. Ha sịrị na ya bụ ọgwụ mgbochi dị mma ma onwe ka ọbara si chịkọnatacha ọnụ. Ya bụ n'ihe gbasatara ya bụ ọgwụ mgbochi, na ụfọdụ ndị gbagoro ya bụ ọgwụ mgbochi na-ekwu na onwe ihe gbasatara ọbara ịchịkọ ọnụ
ewee nye ya bụ okwu ewee nyochie ya anya, mana ndị EU apụtago wee kwuo si na ya bụ ọgwụ mgbochi ka dịkwa mma ọgbụgba. N'ịga n'iru, ndị mmadụ apụtago wee kwuo okwu ya bụ ndị otu CAN na ndị otu CAN ya Christian Association of Nigeria, na ha pụtago wee kwuo si na ndị na-akwado ndị anụnwa na-atọ mmadụ na ụlọ akwụkwọ dị iche iche bụ ndị na-achọrọ ihe gbasatara ụmụ ha ịmụ akwụkwọ n'ụzọ bekee, ya bụ ihe a na-akpọ Western Education. Ya ndị CAN na mgbago ugwu apụtago wee kwuo si na ndị na-akwado ndị anụnwa na-ebu egbe atọgasị ụmụ akwụkwọ, ndị ntọrị ụmụ akwụkwọ, bụ ndị anụnwa na-achọrọ ka ụmụ ha gaa ụlọ akwụkwọ dịka esi bubete ya n'obodo anyị bụ Naijiria. Ya bụ akụkọ anụnwa dị iche iche bụ nke mmapụta dịka isiokwu na akwụkwọ nta akụkọ nke Vanguard. Amechi. Ka m bido na nke ikpeazụ maka na ọ gbara ntị na ntị. Ndị CAN ndị mgbago ugwu obodo anyị a kwuru eziokwu. Ife ha kwuru bụ ife mbụ, maka na mbụ ndị ụmụnne anyị ndị mgbago ugwu bịara o wee mee ka a ga-asị na ha akwadochaghị ụmụaka ndị be ha ije akwụkwọ n'ụdị nke ndị oyibo. A na-afụ na onwere ụdị akwụkwọ ha na-eje ọ na mere na nwatakịrị azụrọ n'ụdị ụlọ akwụkwọ wee nye nkwado maka ndụ, o totego wee bụrụzie okenye, wee bụrụ onye ntorobịa, onwere ebe ọ ga-abanye, onwere ihe ọ na-emenwu, onwere aka ọrụ o nwere, iwe na ọnụma eju ha. Ndị ekperima ọtọba ha ụtọ na ntị, maka na iwe na-ewe ha na-eweso ndị obodo kwesịrị ime ekwe anya. Ha wabụ ndị a na-atọrọ ndị mmadụ ego, atọrọ mmadụ achọwa ego, akwụ ụgwọ, ewere ya wee na-egotekwa ngwọ ha ji akpa mkpamkpa, ngwa ọgụ ha ji akpa mkpamkpa. Ịbịakwa na ụdị ọzọ, anụbeghị m na ndị a jere na ụlọ akwụkwọ nke ndị alakụba wee jee tọrọ ụmụaka. Ụlọ akwụkwọ ha jegoro, ma ọ bụ Chibok, ma ọ bụ nke ọzọ, ebe niile ha jere kpụrụ ụmụaka, ọ ebe a na-ekuzi n'ụdị nke akwụkwọ bekee bụ Western Education. Ha ejebe na Muslim school. Ndị a na-asepụta ụmụ nwaanyị na-akpuchi esi ndị agha akwụna ejebe ebe anwa, mana ha na-jide ndị aja niile ka igosi oyoyo ụlọ akwụkwọ niile bụ ụlọ akwụkwọ public school n'ugwu Hausa. Onye ọbụla na-eje ebe anwa na-ekpuchi isi. Ụfọdụ n'ime ha n'agbanyeghị na a na-asị akpuchi isi bụ ndị ụka, ha bụrụ ndị na-ekpere alakụba, mana a na-asị ha kpuchie isi n'agbanyeghị na ị na-afụ ha na-akpuchiri maka na mgbe a tọrịrị ha, mgbe ndị Boko Haram tọrọ ndị a tọrọ, dịka mgbe a tọrọ Sharibu na ndị nke ya, ịma na Lia Sharibu na ekwuru sị na ihe kpatara eji wee jidesie ya ike na a sịrị ya nya chegharịa bịa kpọwa isi n'ala n'ụwa nke a na ya mee ya ewee jidesie ya ike, mana ha ncha niile kpuchikwara isi ha. Mana ya na-ekwu bụ na n'ezie onwero ihe ebe a ga-ebido na mgbọsị ete ya aka. Otu onye welitere isi na ọchịchị obodo na ugwu Hausa kwuru okwu sị na akwụkwọ ụmụaka ha ejeghọ na ọ na-akpagbuzi ha. A wee na-asị ọta ka unu maara, maka na otego ya na-agwa unu akarịgo 10 arọ akpachara anya ahapụ ụmụaka n'ije akwụkwọ. Kịtakwa ọ bụ na marụ ihe e mere ka ha banye n'ụlọ akwụkwọ, nye ha ọrụ aka, ọ ga-esi ezigbo ike
ma abịa na ajabokezi nke ọzọ ikwuru o nwere head na PDP Bala Mohammed ọkwa Bala Mohammed ka ikwuru na ọ sị na ọ na-ekwu maka ihe kpatara PDP ji wee na nwere kpatara PDP ji daa na afọ 2019 ịma abịa kwuo okwu maka ya bụ ntụliaka emere Chizzy adịma ọda adịcha m mma n'obi ikwu maka ya maka ma emekwute ofu mana eziokwu dị na ya bụ na ya bụ onwere onye na-eri nri n'ọnụ afọ ka o si wee gaa ma bido na mgbe a bịa megharịwa esi ebe a mara mma wee bịa wepụ onye bụ onye ọkaikpe ukwu onye obodo a wee mechaa ihe niile e mere ọ dịka a ga-asị na o nwere nkwadebe a na-eme mgbe a na-ekwu ka a na-ekwu eme ya bụ ntụliaka wee kpọọ rizọt wee si na egwu inigo na ndị nke ọzọ dara ada mana ihe na-achọ ikwu bụ na ka m gwa gị eziokwu o nwerekwa ihe dị iche na PDP na APC nọọ ndị ha nọkọcha ọnụ ekpọrọ gị bata ebe a ijewe ebe eni ekpọrọ gị jee ebe eni ịbịawa ebe a mana okwucha ihe PDP ji wee daa nyakwuo maka na Bala Mohammed nke ọnọ PDP ha ekwucha ka ndị APC gwagodo anyị etu ha si wee na-achị na-aga ugbu a ma Naijiria o ruo mgbe ọzọ a ga-atụli aka ka anyị marakwa anyị kwuru etu ihe a na-erezi garị kịta okwuchi ihe mere PDP ji wee daa onye APC pụtakwa ihe APC ji tụrụ ugo ije na Facebook na Solid FM maọbụ ije na Kpakpando TV nke nọ na YouTube ezite ozi ma anyị na-achịtaza ya na-agwụ ya mana oge na-adịghị anyị ga-agbapụ ekwentị ka m nụwe wee soro tinye ọnụ n'ụmụ okwu gbara ọkpụrụkpụ dị iche iche ka anyị gụpụtara ka o si na nta akụkọ dị iche iche na akwụkwọ nta akụkọ dị iche iche nke Nigeria cheta na anyị achịta azụ Ezinna Eyunu nke si na The Nation anyị na-abịa na Year 2021, Enugu State joins the international film community with the hosting of the Cool City Film Festival on the 25th to the 27th of March 2021. An exhibition of over 200 indigenous and international films drawn from over 50 countries. The Cool City Film Festival features free trainings for actors, directors, and producers. Chizzy, Kabat Esosaibo, Fred Amata, Shagwanize, Zach Oji, Ruth Kaderi, alongside star actors and filmmakers. Get access to free films from the 25th to the 27th of March 2021 at the Coal City Film Festival. Attendance is strictly by registration via our website www.coalcityfilmfestival.com. For more information on sponsorship and inquiries, please call 0803-686-0716. The Coal City Film Festival is sponsored by Sanvita, supported by the Enugu State Ministry of Culture and Tourism, KS Stitches, Color Media, Diamond Cinemas, and Radio Nigeria, Enugu Coal City Film Festival, packaged by Okike Media. Enugu Chamber of Commerce presents the 32nd Enugu International Trade Fair from Friday, March 19 to Monday, March 29, 2021 at the International Trade Fair Complex, Golf Course GRA Enugu. Manufacturers, entrepreneurs, importers, company representatives, and service providers all over the globe will converge on one veritable platform. The 32nd Enugu International Trade Fair, March 19 to 29, 2021. Be part of the biggest business networking and promoting platform east of the Niger. Book a space for participation on www.enuguinternationaltradefair.com.ng or visit ESMA Secretariat or Trade Fair Complex at Bakaliki Road, GRA Enugu. Call 0706-694-4052 or 0803-480-6401. Send us an email at enugochamber@yahoo.com. The 32nd Enugu International Trade Fair, promoting new technologies, new business ideas and strategies for rapid economic development in Nigeria. After this one, Kizito Awalo, on behalf of my family and the entire staff of Public Enlightenment Unit Government House in Enugu, and millions of other families
friends, and well-wishers Ndo wish tinki. our quintessential governor of Enugu State, His Ajibos na Excellency tinki. Right Kama na Honorable Lawrence tinki. Ifeanyi Ugwuanyi. A blissful 57th birthday anniversary. Your Excellency, sir, Akana you have been a obodo role anyị. model and source of inspiration to all those who have come across you through your benevolence, humility, and kindness to mankind. Our sincere prayers is that the good Lord who has allowed you to attain this age will continue to protect and guide you so that we will keep enjoying the dividends of your exemplary governance. This message is powered by Right Honorable Chizzy Public Enlightenment Unit, Government House, Enugu. 100.9. Ọ dị mma, ọ ka bụkwa oge anyị ji enyocha isiokwu dị n'akwụkwọ nta akụkọ dị iche iche ka ị na-ege. Abụ m Chizzy na Ajibọ n'ebe a, Nneọma n'ebe a, Mechi nọ ya. Anyị gbapịa ọsọ ozugbo wee were one na one nke dị na The Nation dịka ezi Nneọma ga-agụpụtala ya anyị ugbu a ka anyị wee gbawazie ekwentị wee gụpụtazie ozi dị iche iche nke ozi zitere site na Facebook, ya bụ na Solid FM nke nọ na Facebook. Na-afụgasị ụmụ ozi niile, anyị na-ekele unu niile. Ọ bụrụ na ijebe na Facebook jee zite ozi gị, igwekwara ohere ịkpọ na oge anyị gbapere ekwentị anyị maọbụ ijee na Kpakpando TV ka iwe zite ozi gị. Ezinne, gbapịa ọsọ. Nneọma, akụkọ anyị ji si na akwụkwọ The Nation, anyị ji akụkọ abụọ n'aka. Nke izizi wee bụ na agwala ma yọọ onye nkwuchite ọnụ ndị Miyetti Ala Bugumi ya nakwa gọvanọ El-Rufai ka ha wepụ aka n'ihe gbasara ịrụ ala nke eji mara ndị na-achụ ehi n'ala anyị bụ Naịjirịa. Ya bụ nke izizi. Nke abụọ wee bụrụ na ekwuola na Adebanjọ ga-enye aka ma mee ka mmekọ ndị Igbo ya na nke ndị Yoruba ka o sikwa ike ma gbanye mgbọrọgwụ n'ala. Ịghọtago? Ọnya bụ akụkọ anyị naghị enwewu na The Nation. dịka oge si dị. Amechi nọ na ka o si daa. a na-ayọ ndị niile na-adụnyere ndị na-akpa mkpamkpa igbu mmadụ, ịgba ọnụ mmadụ ọkụ, ịchụsasị chụpụ ha ebe ha na-eme nke ha ji eri nri, ndị na-akpa ehi ọjọọ na-akpa ehi. Maka anyị ma na ụmụkwa ndị na-akpa ehi adịghị emegara ebe ndị mmadụ nọ. Ụdị ndị anyị na ha nọ kemgbe ụwa nwere nsogbu ha na-enye gị, mana amarọzi m wee kwuo bịa sị na ndị si wee bịa, mana ka ụfọdụ si etinye ọnụ na ya bụ okwu. Ọ dịzịa ka ha na-azọchitere ha. Unu kwuru na ndị a bụrụ ndị obodo anyị, dịka mgbe nwa amadi El-Rufai kwuru na ya were ego wee jee pụọ ọrị na obodo Naijiria wee jee kwụọ ndị ugwu ka a ghara ịbịa nye nsogbu ọzọ. Wee na-asị onye na-ebuso ndị obodo agha ije were ego na-enye ya, kwụọ ya ụgwọ na-ayị ya. Ha o nwe ka ọ dị. Ụfọdụ kwa ndị gbagotekwara n'ọchịchị a na-ekwu ihe ndị a na-eme, ha na-ekwu okwu dịka a ga-asị na ha na-ekwuchitere ha, na ha na-enye ha nkwado, enye ndị na-egbu mmadụ nkwado maka gịnị? Onye mere ụfọdụ ji wee na-asị na o nwere ihe dị n'ihe a karịa na a na-azọ ebe a ga-anọ wee kpaa ehi na ebe a ga-anọ wee kọọ ugbo, na o nwere ihe ndị mmadụ bụ n'uche. Maka na ụdị ha abịa dị, ị ga-ajụ onwe bụ kedu ihe a ga-eme ka o wee belata, ka o wee kwụsị. Mana ndị a bịakwuo okwu dị anga, ị na-ajụzi onwe gị ọ gịnị na-eme. Ndị niile na-adụnyere ajọ ife okwu na-enye ajọ ife nkwado, ọmadịrị ha mma, maka na obodo anyị a kwesịrị ihe dị mma. Ewo nke onye isi Afenifere nke Yoruba kwuru, ọ sị ka o mee ka njikọ kwa ọ dị ka na ọ ga-agbachi mbọ ike ime ka dị na mma ndị Igbo na ndị Yoruba nwekwu oke ọgbakwu a. Ngwa gị ịma na kịta na mgbe mbụ Igbo nọ, Yoruba nọ, Hausa nọ, etu a ka esi wee gbaa ọkpụrụkpụ bụrụkwa na ndị ọzọ anọrọ. Mana mmadụ taa bụ ndị na-abịa, onye adọrọ onye ọha nwa bụ ndị na-abịa na ego dịka aka n'ọnụọgụ ka a si wee nọrọ, maka na a kacha n'ọnụọgụ na-egosi ka obodo ga-esi wee dị. O wee bịa dịcha ka a ga-asị na ndị ugwu na ndị ndịda anyanwụ ya ndị Yoruba bịara wee kwụrụ
wee na-emegide ndị Igbo dịka na atụwa akwụkwọ na ha ma tụnyere ndị Igbo ekwue ka ndị Igbo je na ha meje na nka mana ndị Igbo a na-ebe akwa na-eti mkpu na-ekwu ihe na-emebe anyị na-ekwu ihe na-emebe anyị ọ na-adị ha ka egwu ọ na-adị ha ka o nwere ihe afọrọ ewee na-eti mkpu na na-agụ mana kịta ọkwa anyị na-anụ ihe na-emezi na be ha otego ndị be anyị na-asịsị hapụcha ihe mere mgbe gboo ka anyị na-aka gafee mmiri Naija ka anyị bụrụ ofu bụrụ dị n'otu maka na ndị Igbo kwadokwara ka ha na ndị onye ọbụla n'obodo a mekọ naanị onye Igbo ga-eji ugwu Awụsa rụọ ụlọ biri ebe ahụ naanị onye Igbo ga-eje na be ndị Yoruba rụọ ụlọ biri ebe ahụ nụọ ndị be ha sụwa asụsụ ha mana kịta ndị Igbo bụ ojemba ebe anyị bụ ojemba mana a na-ebusozi anyị iro mana ka m kwuchezie nke a biko ka m gwere ya n'obere na ya bụ nghọta na-adịzi n'etiti Igbo na Yoruba ihe kpatara ya bụ na ndị Yoruba afụwago ihe ndị Igbo fụrụ ha ji wee na-eti mkpu maka na onye nwanne gị na-ebe akwa na-asị na a na-apịa ihe na o nwere ihe na-eme ya ị na-amụ amụ ihe a mewe gị ị ga-abịasị ya nna kedu dịka ya na-eme gị si wee na-eme gị kedu ka ị si edobe onwe gị onye bụ ihe na-eme gị ajịbọ ewe ndị zitegazi ozi karịrịzi na Facebook ije na Facebook ndị na-ekiri anyị na ihe onyonyo Facebook anyị na-ekene ụlọ n'ụzọ pụrụ iche Valentine Ezeobi ọ sị na ị nwere ike ikpe solution na o si na achị na nke dị na Anambra steeti wee na-ezite ozi biko nọ ọkwa mmadụ nwee ọgọdọ ewu na-ata gbuo akarịa ọ gịnị ka gọọmenti na-eme oge mmadụ gwụrụ ya bụ ajụjụ ọ na-ajụ ya bụ oge mmadụ gwụrụ ka gọọmenti ga-ama ihe ha merụ na ụdịka ọnọdụ na-adakwasị anyị n'obodo anyị bụ Naijiria daalụ anabata gị ọfụma Valentine Ezeobi onye nke anụnwa bụ Obinna Agha ụtụtụ ọma nụọ dibịa bekee ịgba abụbụ ọlụ n'ikwu eziokwu ụdịrị ihe anụnwa na-eme n'obodo anyị bụ Naijiria na-atụ m ụjọ obodo anyị bụzi chibọ anụ ọzọ ọkwa asị na onye ọlụ nwere ụgwọ nwanne ike gwụrụ biko esi m afọ Igbo wee na-ekiri unu ya gazie nke anụnwa bụ Joel Ugo ọ sị na o si Abakpa wee na-ekiri anyị ndị be anyị ụtụtụ ọma daalụ onye nabata gị ọfụma Edmond Chuks ndị ụlọ ọrụ Solid FM ụtụtụ ọma nọ unu na-eme ọfụma esi m Asaba wee na-ekiri unu daalụ nọ onye nke a bụ Mma Olebara ọ sụrụ ya na bekee mana m ga-akaba arụkọwa ya n'asụsụ Igbo ọ sị na o nwere onye na-eti egwu afọ ya bụ Jim Clef ọ sị na gị na-anya n'inyo ka ị gwa m ife ifụrụ na ndị Naijiria kwesịrị ị na-anya ka o si gbata kwụrụ n'ihe gbasatara akọ na uche nakwazi n'ime mmụọ ka ha fụ ụdịka ihe ndị ọchịchị anyị na-eme n'ogo dị iche iche n'obodo anyị bụ Naijiria n'ọkịta ka ọ na-echeta na ndị bụ ezigbo ndị ndu na a na-afụ ha ka Chukwu nke ịbụa ya na ndị nwere ezigbo ndị ndu na-afụ ndị ndu ha dịka Chukwu nke ịbụa nke ahụ bụ ma ndị ndu a na-ekwu eziokwu n'ụzọ pụrụ iche ma ha na-ekwu ma na-enyekwa iwu ndị na-eso ha na-anabata ya bụ na otu o si gbatakwuru n'oge ejidegodi ile ya aka n'ihe gbasatarụ ihe na-adọrọ mma nke na-akpọtụ n'obodo anyị were mmadụ ole na ole efede ya gụpụtakwa ndị ọzọ akara ekwentị ị ga-eji wee kpọọ ugbu a wee tinye ọnụ bụ 09097711009 maọbụ 09023111009 ndị nọ na Facebook n'oge na-adịghị anyị ga-adịghachi n'azụ maka na enye ndị ebe a nọ ya ka o si dị ụtọ ịkpọ ịgbarata ekwurekwu gị maọbụ ibe okwu gị nkenke ka anyị wee ike iwere ya ngwa afa gị na-ebe iche akpọ ekele gị nwanne ndị afa gị na-ebe iche akpọ be ya nkenke na akwụkwọ ka anyị nọ m na-akpa ndị federal gọọmenti ama ihe mere ndị dibịa oyibo na ọ bụ na ewezụga okere anyị ọkwa ndị dibịa oyibo tukwa anyị n'anya ọ bụrụkwa n'ịzọ ndọrọ ndọrọ ụdịka anyị na-anụ enye gọvanọ ndị nke nye gọvanọ ke ụfọdụ ụka anyị na-ekwe onye ndị gọvanọ kwa ndị ahụike ọkwa ha bụ Chukwu na-edu anyị abịa nke onye IGP dịka Amaka ga-esi eme onye ga-amaka esi eme ọ bụ na ọma ha ọrụ ya ọ pụta ọmụwa bụ onye iji ekwuchi ụzọ were egbe gawa n'ime ọhịa abụmonye agha ọma ihe oge eme ya
Apana dia kan ko asi ka Igbo ka Yoruba ko ton mba ka Yoruba nọrọ ka Igbo nọrọ onwe ha. Arema ka tie dalu wane dalu. Gini ba fage be ki si akpọ. Ka dị decency na n'ihi na ko. Muhammad lose last year 2010 election. I don't know what Muhammad. That's Muhammad had to lose on a federal level 2019. You're going to lose on a state level then 2023 because I did my hair. You don't want to hear what I get to know then Nugu about no. India could take a home work idea. I don't tell the way how to on the wooden season for him. I didn't send it out to his. Okay, I never said I can't wait to do another guy in the city. Okay, I never thought to me. All the very bad guy in the future. And I always present up to the digital board. In the front of the guy who was that you go to I got a point who said I got to it. Cheta na okwu niile ndị niile kpọrọ na atụmatụ ha bụ echiche nke ha bụ echiche nke anyị nọ n'ụlọ ebe anyị na-ewere okwu unu ozugbo ozugbo gwa ya afa gị na-ebe isi akpọ gwa ya afa gị na-ebe isi akpọ anyị na-anụ ihe ị na-ekwu afa gị na-ebe isi akpọ gaa n'iru every time anyị na-anụ na-egbuo ọkacha ebido gbuo mmadụ Chinwe gaba mba ya chọọ ya cha ya chọọ ịkpọ ọbara onye ka ekene daalụ gịnị bụ afọ ka ebe ka isi akpọ gaa n'iru anyị na-anụ ihe ị na-ekwu anya adịghị ihe ka daalụ onye ka ekene gịnị bụ afọ ka ebe ka isi akpọ ekene m gị Pius Igwe Okike ọ dị nwata na nne ya biribiri na ọkpọchi mgbe gaa n'iru ana m anụ ihe ị na-ekwu daalụ gaa n'iru daalụ ya na okwu dị na ndị zitere ozi ha na Facebook nke anụ si n'aka Chimaobi Ken enyi mmiri ndị be anyị ndewo na aha m bụ Chimaobi esitere m na mba Dakar biko ndo abụ gịnị ka ndị agha mmiri na akpọrọ nzu na-eme echere m na ebe ọlụ dị bụ na mmiri anyị kere gị daalụ Chimaobi Ken enyi mmiri nke anụnwa bụ injinia ụrụ Chinonso esi m na ụrụ obodo ụmụ Ngwagụ Idembia Eza South Local Government Solid FM daalụ dịka na-enye anyị okwu dị iche iche ọkachasị ka o si ada gbasatalụ obodo anyị bụ Naijiria na nakwazi ihe gbasatara ka o si ada na nchekwa n'obodo anyị oge na-asịzi anyị kwarapụ anyị na-ekele ndị niile tinyere ọnụ n'okwu na ndị niile kpọrọ amechi ugwuele ka anyị na-apịachi ya maka oge asịga anyị kwarapụ ka anyị kwarapụ onye nwedalụ na ndị be anyị maka na dịka Chizzy si wee kwuo biko anyị adịghị maka gboo na ọka ya na anyị na-ekwuzi ka ọ dị anyị mma ka ọ dị onye ọbụla mma ka obodo anyị wee na-aga n'elu daalụ Nneọma ndị be anyị biko na anyị na-ayọ ka onye ọbụla wetunata anya ka onye ọbụla tinye uche n'ihe a na-eme n'obodo bụkwa n'obodo anyị ka anyị tinye aka dozie ya ọ dị mma otu a ka anyị ji efu ya na nyocha akụkọ maọbụ ọkpọrọkpọ okwu si na ụmụ akwụkwọ nta akụkọ nke Naijiria anyị wee na-asị na ọ ga-adị nwoke mma dịrị nwaanyị ma anyị na-eme ya kwa ụbọchị Fraịde niile ọkụ ma ha elekere ya asaa kpọmkwam anyị abịa ebe a echa ya cheta na ọkụ elekere ya asatọ ajebo ya bụ odogwu anọrọ ebe a mebe ihe ha na-eme n'ama egwuregwu wee kọbazie ya mana olu na elekere ya ite kpọmkwam n'ụtụtụ a anyị abịa were ọnọdụ mburu oche mụ na anyịkwa buru oche amecha nọgoro ya anyị ezugo ezinne nọ ya anyị buruziri oche wee mebizi ya n'oge okwu akpụ n'ọnụ mana oge ndị Igbo na-abịara ụnụ kwa ụbọchị
Friday olue na elekere ya anọkwa anyị abatakwa ụbọchị Thursday otu aka ahụ ụbọchị Saturday otu aka ahụ ụbọchị Monday ọkụzi elekere anyị 12 na ọkara anyị abatakwa anyị na-emekwa ma ụbọchị Tuesday ọkwa elekere ya 4 ya bụ na hapụ ya n'akara 100.9 na izuụka eme maka na anyị na-eti eti abụ m Chizzy ani wee na-asị unu alụ niile okwu niile ndị kpọrọ akpọ kwuru na alụ tụnyere na alụ niile atụrụ ebe a bụ alụ echiche ndị tụrụ ya ọ bụ echiche nke anyị na Solid FM ka anyị mee ihe ndị ọzọ anyị ga-eme wee oge anyị ga-abata n'oge ama egwuregwu abụ m Chizzy ani ka ọ dị nọ Reverend Francis Ojukwu.